otu egedege nwa ote na be na ntị ote na mgbe ya mgbe ini abere be niile anọ ba akọ ịkọ egwu dị iche iche egedege egwu ndị eze Ugochi nyere m Ojembe Ewiro ọnwa mụ na chi nke a bụ nke oge ụfọdụ ndị ụka gụbakwa ya ebe a ọnwa mụ na chi mee ọnwa nyebere onye jiri ihe ụwa ekele dịrị Anambra na Imo ọtụtụ ihe ndị ọzọ ịgbatụgasịrị aka ofe ji wee kwuo sị na egwu egedege abụrụ sọ ihe a na-afụ anya nọ maka ọtụtụ ihe ndị ahụ eme gịnị aha afụ anya iji wee kwuo n'ọba mere Igbo gịnị ime na-ajụ o nwere ntụziaka ma ọ bụ okwu agbamume ma okwu mgbazili ị nwere ike inye ụmụazị nwa Fada Peter na-akụziri Igbo n'asụsụ ụwa niile maka na ama m ọtụnye ha ya na-afụgo egwu ya na-anụ ya ọtụnye dị iche iche ọtụ enyemaka Peter na-enyezi ha ji wee taa tapịrị ha ụfọdụ na-amụta Igbo kedu enyemaka ma ọ bụ okwu ị nwere ike ịgwa ụmụazị nwa ebe ọbụla ha nọ na mba ụwa niile m ga-etinye na nke a na Chineke ka m ga na-ayọ n'ekpere ha ekpere ka ha nwee ike ka onye ha echiche iji wee na-aghọta ihe a na-ekwu na-etinyekwa ya n'ọrụ ụnụ na-agba mbọ na-agbasi ike onye ọbụla ga-agba mbọ oke ike ha ma nọọ asị a na-eje gosi ịnyịnya mmiri ndị ha kparụzie ịnyịnya sị ngwa jee ṅụwa mmiri a kịta ihe mgbu oyi ọ ekpere na okwu anyị ga-eji were na-akwado ha biko ka a kụziere ha mụta ya Chineke nyekwuore ha aka sachaa ụbụrụ ha mepee ụbụrụ ha ka ọ na akụziere ha ya tapara ha n'ụbụrụ ahụ ha amara ya ma ndị nne ha na nna ha na-akụziri ma ndị nne ha na nna ha na-akụzi ndị a akụziere ha n'ụlọ akwụkwọ a ha si ebe ahụ ghọta ya Chineke nyere ha aka ha ghọta ya ka ọ dịrị ha n'obi dịrị ha n'uche dịrị ha n'isi ka ha hapụ ilozọzi ya ka ọ dịrị ha otu ahụ ya dịrị ha mma. Daalụ. N'akụkụ nke ọzọ anyị makwa ọrụ Peter na-arụ n'akụkụ nke ịpịa egwuregwu tenis nkwara ụmụazị ndị a na-akụziri ebe a ma ndị nnukwu o nwere okwu agbamume ma ọ bụ okwu mgbaziri nwere ike ịgwa ha ndị tenisi ahụ kwa ndị na-apịnye egwuregwu tenisi ahụ ka ụkwụ ofu ihe maka na ọ na-ejekwa afụ ndị ọrụ si ndị model baby strom ihe abụkwa ọrụ ha gasị ọtụtụ ndị ọzọ dị iche iche ihe m na-ekwukwa na nke ahụ ihe a ngwara ndị a ka m na-agwakwa ndị a maka ha ncha mmụta Chineke mepee ha ụbụrụ onye akụziri nyewata nke ndị ọrụ si anụnwa ka ahụ ọrụnahụ Chineke ya akwụ ụgwọ nke onye ọbụla na-emekwa onye ike nri mụnwa na onwe m na-ejekwa so Chineke nwee ịkwụ ụgwọ ọrụ nke ahụ ọ ma onye anyị fụrụ ebe ọ dị egwu n'uke ọrụrụ be anyị emechahụ ozugbo ha akpọpụ ya onye ọbụla were bee ka a tụrụ kwụsị ọkwụrụ ụzọ dịrị ezo ọ dị chọrọ ịkwụ ụdọ kama ihe niile ahụ ọrụ Chineke ihe anyị nọ na-ekpekwa n'isi ewu Chineke nyefere ya ka dewekwa ya ogologo ndụ dewekwa m ụnụ nwa ogologo ndụ unu were rụrụ ọrụ ọma na were bịaruo ya n'isi otu unu na-esi na-ahapụcha ihe niile unu na-eme na-ejega na-emega ihe ndị a ọ dọkwa izi onwekwa ihe eji asọ ọ dị mfe ọ dọkwa mfe mana unu gbasiri ike na-eme ọ Chineke nwee ịkwụ unu ụgwọ ọrụ onye rụta nke dị mma ọ ya akwụ ya ụgwọ onye rụta nke dị njọ onye amazi ya na chi ebe ahụ ndị a unu na-arụ mara mma Chineke ga-akwụ unu ugbu a ewu na ogologo ndụ ewu na ahụ mgbasi ike unu ga-eji na-eje na-arụ ya bụ ọrụ ya dịrị unu mma unu dịkwara m ụmụaka ndị anụnwa ewepụtasịara ihe ha rụọ ahụ ka na-eje amụ ihe ahụ ya dịkwara ha na mma Chineke gbaa ha ume maka ha sikwa ebe ahụ ha ga-esikwa ebe ahụ kpọtakwa aka mara mma megidekwa a na-akpọkwa ha etu esi akpọga anyị jere Ijipt ihe ha buru ụzọ jụọ anyị
what of Okocha? So you want yama. Akiam popo. So ndị na ka ama ndị Nigeria. So ka esikwa etu ha ghọtakwa na-emekwa ka esikwa etu a na-ajụ ajụjụ. So na dịrị unu mma unu.